ọma dị n'ọkụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kele Eze-Ana adịghị adị Eze-Ana Ugochitubelu Eze-Ana Ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị Odinana bụ eziokwu Odinana bụ ụzọ ndụ ịgbado nwere ọtụtụ ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwambosi kwambosi ọ na-eti ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye anyị ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye anyị ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu dị mpụ ọ ya adị maka na eziokwu anwụ anwụ chacha n'oge riga dị fanta mbaki fanta mbaki faja sikara aka gọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke maka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ ọ bụ n'oge abịaba Eze-Ana Ugochitubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọma ngwụchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi Chukwu bịa ma agba ube ọdịnala ya dị ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu nke ọ bụ m nwa Ogbuefi Ezeana Ugochitubelu na-anọ n'isi ya n'oge awa nke eziokwu maka ndị ọpụta abụ izi ha na-esonyere anyị na awa social media handles afọ mbụ Ogbuefi Ezeana Ugochitubelu oraifite echiri m ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata weke asị m na eke eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ asị mgbe echeche ihe ọjọọ ya eme anyị ma onwe ya onye sị na anyị ga-adị mma na onye a ga-adị mma ise n'ụbọchị taa isiokwu anyị ji bịa why you should avoid anything in bụ ajọ ọgwụ afọ asọsị kpọọ ya agbọrịa oke ite agbọrịa nwunye ite agbọrịa arụ agba aka agbọrịa ihe ọbụla ọsọsị kpọọ ya ọ gwara ndị nwere ike ịgwọrọ kpọọ ya wele mmanụ ajọ ọgwụ ụfọdụ nwere ike ịkpọ ya afa dị iche iche eji kpọ ya wele bụ ka o wee sound nice mana ana m achọ ịgwa gị need those things ị need ya ọ karịghị ana awele si na chi gị ma ọ bụ agwụ gị ịchụkwa agwụ na ịchụkwa chi gị chụkwa ya forces forget it ọ bụrụ ga ana nọ ite a ga-adọba ị na-egburu ya some funny animals ọ nwere ndị naturally ndị na-egburu agwụ ha nkịta is okay mana ọgwụ ọbụla agwọchalụ debie ka ị na-elekwu ya weta nkịta ma ọ bụ na-elekwu ya wuti ọbagwụ ma ọ bụ na-elekwu ya wuti ezi ma ọ bụ na-elekwu ya
with those funny animals. My brother, my sister, Makandoge, just know I'm not here to condemn you because I'm a queer steady. Mana just malo no bụrụ ọdịnala ka ị na-eme. Ọ na-adị mwute na ọtụtụ ndị mmadụ bịa bata n'ụdị na ha na-eme ọdịnala, ha na-emeso ọtụtụ ọtọnọ si n'ọdịnala Igbo. Nkụzi anyị akụzi tata, anyị ga-eme isie both our language and ka o wee balance ya. Ihe batara anyị ji eme ihe bụ na o nwere ụfọdụ ụmụnne anyị ndị anyị na-alụ ọrụ ndị na-esonye m, ma ndị Cameroon, ma ndị Ghana, ma ndị Edo, ma ndị abroad ndị Igbo, ma ndị Bayelsa. So maka ihe ime expect ka anyị were total 100% Igbo. Ịghọtara ya? So ihe na-achọ ịkọwa bụ na ihe ndị a niile bụ ajọ ọgwụ agwọrọ. Mma akọwalụ gị ebe ihe ọjọọ si bata ya. Mana achọrọ m ada asị nwatakịrị ma ihe si n'anwụ pụta. Ka bụ ihe nchọrọ ka nkọwalụ gị bụ ihe ọjọọ dị n'ime ya. Neno, ọ bụrụ na ị chọzie ịfụ ọsa, ịfụ ya sasarasa, ịfụ izu uze, ịfụ ya zezereze. Ịghọtara ya? Aka onye dị onye mma, ohiri n'isi. After ihe ọsọ si na-ekwu, eziokwu niile ọsọ gị na-ekwu, o nwere ndị ga-echuzukwa ime ihe ọjọọ, ịba into crime. Ịghọtara ya? So nwere mgbe mmadụ niile ga-ekweta ihe m kwuru. Mana ihe na-achọ ịkọwalụ gị bụ mma akọwalụ gị ihe o ji wee bụrụ ajọ ihe. And ka m wee kọwakwuzielu ndị na-eche na ọdịnala na ihe ahụ part of ọdịnala. Mba, ịfụta as part of ọdịnala ka mma alụghị atụ. O nwere okpukpere ọbụla nọ n'ụwa any world known religion sọpọtụrụ gị ji egbuo mmadụ. O nwere any world known religion sọpọtụrụ gị hypnotize ya, stepping on people's toes intentionally, na-anara ndị mmadụ ihe n'aka ike. O nwere religion sọpọtụrụ ihe ndị a, mana ndị mmadụ na-eme ya. Ịghọtara ya? O nwere religion ọsọ ya gbugoro Christianity na sọpọtụrụ ka ị na-hypnotize mmadụ. Mana today ụfọdụ ndị mmadụ na-eme as part of religion, as part of Christianity. Ị ga-afụgodo ndị chọrọ ime deliverance, but actually ihe ọ na-use the power to hypnotize. Ịghọtara ya? So ụfọdụ na-use so many evil powers. Agwala m gị na metaphysics enwere ike dị iche iche. Yes, mana both negative and positive. Ike niile si n'aka Chukwu abịa. Mana whether you use it positive wise or you use it negative wise is the cup of tea. Ịghọtara ya? So ihe na-achọ ịkọwalụ gị bụ na ọdịnala adịrọ exempted. Igbo spirituality is holy. Igbo spirituality encourages holiness. Igbo spirituality encourages holiness and upright life. Ọnya kpatara ndị Igbo ji ekwu okwu na-ekwu maka nsọ ana. Ikwu agwaghị na ana na-egbu mmadụ. I can tell you for fact, some of the reasons why some people left Odinana spirituality maka na o nwere nsọ. Maka na ọtụtụ ndị mmadụ achọrọzi ka agwa ha nke bụ eziokwu. Ọdịnala Igbo frown at a married woman sleeping outside her home. A married woman, Odinana Igbo frown at that. Odinana Igbo frown at living life of homos, lesbianism, and you know what is happening in Europe now. Some people are getting married to animals. You know, yes, all those things swallow Odinana Igbo. So Odinana Igbo uphold sanctity and holiness. So when the mother left for a religion that will allow them to be living the life the way they want it. It will interest you to know that some people, I don't want to call names, are clamoring for Bible to be rewritten. They want to rewrite the content of that Bible. Saying that Bible is outdated over thousands of years. So they want to make amendment to accommodate the wishes of people. For the way by Antichrist. But then I check the world we are living. People choloka can be the life it has a chance. So yeah, abroad Odinana Igbo, some people left Odinana Igbo because I believe na Odinana Igbo na stop her from the freedom the life actually be.
so mana achọ ka m mee ka ọ dị clear to you ihe bụ ọdịnala. Ọdịnala Igbo bụ support uprightness and living a life worthy of emulation. Ịmara ihe ị chọrọ ka eme gị ime ya mmadụ. Ọdịnala Igbo kwenyere na kama. Ọdịnala Igbo kwenyere na mkpụrụ onye kụrụ n'udu mmiri nke onye kpara udu mmiri ka ọ ya aga n'ọkọchị. Ọdịnala Igbo kwenyere na ọ bụrụ na mmadụ ihe ọ bụla mmadụ metara na ọ ga-eji isi eburu. Ọdịnala Igbo kwenyere na ọfọ na okwu. So ị ga-ahụta ihe ọdịnala Igbo. Ihe nji akụ ihe bụ na ọ na-adị njọ giving a dog a bad name in order to hang it. So ọtụtụ ndị mmadụ enyego ọdịnala bad name. Ndị butere ya bụ ndị butere anyị ụka anyarị n'ụka ndị ọcha. Ha wee bịa wee demonize everything bụ our culture. Gwagode ịkpọ ndị nna nna gị bụ ihe ọjọọ. So ihe niile awụ problem. So ndị nne na nna akụwaziri ọrụ ụmụazị. Ndị nne na nna modern mothers and parents eriri ha eri. So ha enweghịzi ike ịkọwara nwatakịrị ihe dị iche na ọdịnala Igbo na ịgwọ ajọ ọgwụ. Maka na ọ na-agba na-emetụ nwata awọ na ikpe okwute a na-emetụrụ ya aka maka na awọ na okwute yiri. So ụmụazị kịta due to long years of that disconnection ihe bụ true ọdịnala Igbo. Ekwu eziokwu ọdịnala Igbo now ọtụtụ n'ime ahụ eje banye n'ịgwọ ajọ ọgwụ che na onye abụ ọdịnala. Ka nkọwara ihe bụ ajọ ọgwụ ji wee dị njọ. Ajọ ọgwụ is when you are trying to follow shortcut. And agwa gị na-enwere every spiritual danger in every shortcut. Mgbe ị na-achọ ka ị follow shortcut ka ị welu nweta ihe ị deserve. Ọdịnala Igbo kwenyere na ihe ọ bụla mkpụrụ onye kụrụ ka ọ ya aghọrọ. Galatians chapter 6 verse 7. God can never be mocked. Whatever you sow is what you reap. Mana ọdịnala Igbo ọtụtụ ndị mmadụ achọrọ ihe achọrọ bụ ka eje gwọọ ọgwụ ka o hypnotize ya nwanne ka o step on toes ka o dara mmadụ akara aka ya ka o were ụfọdụ ihe dị ụfọdụ dangerous animal bido ihe si n'ahụ mmadụ wee banye na dangerous animal like agụ maọbụ isi ekwukwu ma ihe niile wee gwọọ ajọ ọgwụ ka mmadụ niile nọ n'okpuru ya. Nke bụ eziokwu kwa bụ na ọ bụrụ taa ka ajọ ọgwụ ndị a bidoro. Yes, oke ibubo dịbugbo oke ite dịbụ mana social media ekwere adịrọ mgbe awa so ị marọ maka ya. Mana o nwere ọtụtụ ndị mmadụ kere ike gboo. Ụfọdụ bụ ndị nna nna ha mere dibịa mee dibịa nke ọjọọ. Be nna m eso mee dibịa. Nna mụtara nna m bụ Eze-Ana ebuo wee onye nzere ọzọ chikwara ọzọ Eze-Ana. O mere dibịa mana dibịa nke omero nke dibịa nke ka a na-egbusi mmadụ. Ihe o mere uwe inye ọgwụ ịzọ ndụ ndị mmadụ. Ịghọtara ya. So mana o nwere ndị nna nna ha mere dibịa nke asị na ọ na-eme disapia na ọ na-ehi agụ na ọ na-adị amụ ya aka ịma ya aka ịnwụrụ. O nwere ike o jide osisi ledo isi anya kwuchie ụgwọ ya ekwuchie ọfọ ya n'ala osisi anwụrụ. Ịmara onwe ndị na-enegido nkwụ anya megido nkwụ o mechaa nkwụ ọ bịa n'ebe ahụ kpọnwụ ofu osisi mara. Ihe niile abụ oke ibubo oke ọgwụ ọgwọcha ọgwụ niile o ji mee odogwu. Ịmana mgbe buru gbaa ọ bụrụ ego ka a na-eji eme ọgaranya. Ụfọdụ ji ka oke ike anwa ọ ihe ọ chọrọ in life. Ọ dịrọ ka ụwa kịta ejizi moto onye na-agba eme ọgaranya. So ụfọdụ bekezi ike ọgwụ ajọ ọgwụ ọgwụsị ajọ ọgwụ anwa o debie na ngwurubie mgbe ọ gbachaziri na ajọ ọgwụ ebido na-ese mmadụ a na-agbabiri n'ike. O nwere ike o butezie ọgwụ a kpabazie nri na ezinụlọ. O nwere ike butere ha ụbịa. O nwere ike o butere ha oke ọnwụ. O nwere ike o bute one thing or the other. O nwere ike ọkpọchie obute ọmụmụ lack of ọmụmụ. Ịghọtara ya. Ọ bụrụ ajọ ọgwụ a gịnị ka m na-ekwu maka ya. Ajọ ọgwụ abụrụ ọdịnala. Ajọ ọgwụ bụ mgbe ị bypass natural process in order to hypnotize on their fellow human being, taking advantage of ignorance of that person. Mgbe ọ bụla hypnotize mmadụ imego the person ka ọ ghara achieve his potential ka ọ ghara inweta ihe niile n'ike na ebube na ọkpụkpọ oku akpọrọ ya. Mgbe ahụ ị trample upon that particular person, you put to go the person and his existence or her existence or ezumezu niile mmụọ niile so elu into coma. Ihe emezi onye ahụ ma achievete ihe o ji maka ya wee bịa ụwa. Mgbe ahụ ị ma na onye ahụ ebi uwe asị efurefu nwekwa asị efurefu. Mgbe ihe ịgbarọzi bụ na emechaa mmụọ so onye ahụ ga-agba ụgwọ. Ọmụọ anwa so ndị anwa eriri eri ndị ehiri ifuru were akara aka ha ndị ehiri ifuru hypnotize ya ha wee wuwe oke ite ma owuwe ajọ ọgwụ. Emesizie mmụọ so onye ahụ abịazi ọgbagba ụgwọ.
ihe eji esi oge agwụ n'ọjọ ọgwụ na ọdịnala Igbo asọpọtụrụ ya. Ọdịnala Igbo believe na ịchụ aja. Ihe anyị na-eme bụ ịchụ aja. Ịchụ ọrụ mmụọ aja, yọọ mmụọ ihe ị chọrọ ka o meere gị. Then mmụọ ofolo normal process, mmụọ echekie ihe a David Obi na-ayọ ka emerie, o deserve ya. O deserve ya in all ramification. Ọ bụrụ na mmụọ na deserve ya, mmụọ ga-asị oke ka a pamitie ya. Ihe mụnwa bụ dibịa nwere ike imere gị, ana m enye gị garanti na mụ Chukwu ya agwọrụ gị ọgwụ ma ọ ya arụrụ gị ọrụ 100%. No. Ihe dibịa ga-emere gị bụ dibịa m ma ọ bụ dibịa onye ọbụla, ezigbo ọbụla bụ dibịa agwa gị ihe ọ ga-emere gị bụ ịchụ aja, to plead ọya gbata. Etu a His Excellency na Peter Obi now is engaging some professional lawyers to help him to rescue his stolen mandate. Ịghọtara ya? Now, ihe ọrụ ya bụ ndị dibịa ahụ inyere ya aka to appeal to higher power of judiciary that so person actually deserve this certificate of return, no will. Etu anwa ka ya dibịa ga-esi wee plead to the entities of powers with the forces issue wee make their own case na actually na they deserve ka ihe ọma mere gị. Ya bụ ihe dibịa ga-emere gị, ọ bụrụ onye ahụ magic. Ihe ọwụ na dibịa ma ọ spiritually isi gị ọrụ ya karịa ịchụrụ gị aja, ọ dazie na ịgwụwalụ gị ajọ ọgwụ, ị ga na-elekwa with so many devilish things. Now, my brother, my sister, ịpụgokwara ọdịnala. Ọ gwara ndị na-agwa ha anụ maka ọdịnala Igbo. The first thing move ọ ga-eme uwe bara ịgwọ ajọ ọgwụ. O nwere ka ọ gwozie ajọ ọgwụ ahụ, ụfọdụ ka chi ha na mmụọ so ha anabatara ọgwụ. Ọ gwozie ọgwụ ahụ ma alụ ọrụ, o nwere ka ọ sị na dibịa scam ya. Mana ọ because of ignorant ya. So ije banye na ajọ ọgwụ ahụ bụ ihe ị chọrọ ịga, mana ịkpọrọ ya ọdịnala. Ọ ihe na-achịkọwa. My point today bụ when you out of your own decision you want to go into making charms, dangerous charms maka your own interest, just know n'ọwa aka ị decide maka na aka onye dị mma ohie n'isi ọkwa eziokwu, onye gbuka uche ọlahụ na ọkwa eziokwu, mana n'ọwụsọ ị chọrọ ije. Mana note, ma ọ bụrụ na onwe mpịawazi ibido onwebe maka ya bụ ụzọ anwụ isi na ya, a na-akpọ ya fast lane isi na ya, onwe mpịawazi inwebere na ya, esikwana n'ọdịnala Igbo maka ọdịnala Igbo do not send you. Ihe ọbụla ọgwụ ọbụla ajọ ọgwụ ọbụla agwọrọ na attract that negative vibes, negative energy, negative mmụọ ndị na-eje execute ya. Nwere ike ime ị na mmadụ 50 million, onye ahụ ya amazi onwe ya already zero that 50 million. Ịghọtara ya? Ajọ ọgwụ nwere ike ime because ị pụtara izigo onye ahụ mezie ka onye ahụ uche ghara ịdị ahụ. Mana ọ bụrụ onye abụ ọdịnala Igbo. Mana ọdịnala Igbo encourages ịchụ aja, follow natural law of karma. Ịchụ aja, then mmụọ echekie ọnụ ka onye chọrọ ije anata loan na bank, apply ya, provide evidence na no deserve this loan. He left for the agent of government to check or would deserve that loan, emere ya proof. Etu anwa ka ịchụwa aja na-alụ. So chụba aja, ịchụ aja ịhapụ ka forces of nature determine na aja ịchụrụ na ga-emere gị ihe niile ị yọrọ. Mana marakwa na o nwere ike masị eme na 100% ihe ị chọrọ, enwere ike mere ụsọm ma ọ bụ si nwee ndidi ma mere gị ya. So gịnị ka m na-akọwa? Ịgwọ ajọ ọgwụ abụrụ ọdịnala Igbo. Ịgwọ ajọ ọgwụ wụ choice, like ndị nọ na religion ndị ọzọ jekwalụ banye n'ihe ọzọ dị iche iche. O nwere onye sendịrị ha. So mara na ịgwọ ajọ ọgwụ abụrụ ọdịnala Igbo. Echi ịwọchị vidiyo, ịwọchịcha ya, kerie ndị enyi gị, tụsarịa ndị enyi gị. Ịnwe ajụjụ ịchọ ka ị gbara gị family gị ma ọ lụọ ọrụ mmụọ ọbụla, sendịara m meseji na WhatsApp 08057837672. Ya gazie lere vidiyo atụsarịa ndị ọzọ maka ọdịmma gị na ọdịmma ndị enyi gị. Ya gazie nụ ka ọ dịkwa na echi niile.